fasting ga-akụzini ya ka ogene. Biko ọ bụ na ibe Christian wee bụ n'ụnụ so na ndị a na-eme nchọba ime fasting na-akụ ya ka ekwe. Onwe ike na-abịa post m na social media. Onwe ike na-eme achọrọ ime fasting a agaghị announce gị na social media until everybody ama na afa na-akwado ime fasting. Onwe onye nke ọ bụ na ị ga-afụ na ịjụ iligikwa ndị ọsị gị mba ana m eme fasting. Bịa nụ ka ụnụ ofu ihe Father Mbaka kwuru gbasara ndị dị otu a. Ị ga-echa meseji Mbaka n'ụwa. Ọ bụrụ na ị chọrọ isi ngọ bifo na-esi ngọ imepe Bible, achọrọ m ka ị gụọ Book of Matthew chapter 6 verse 5. Ị gụọ ya ka ị ghọta ihe Bible kwuru gbasara prayer. And them and fasting they go together with prayer. As a Christian, fasting and prayer they goes in hand. So go Book of Matthew chapter 6 verse 5. Then Emaliza Mbaka Mbaka na-ekwu maọbụ eziokwu maọbụ asị. Daalụkwanụ. Ị na-eme fasting ga-akụzini ya ka ogene. Nkwuchikwa nke akịta ige ndị gaspe na mkpọrọ ha afa. Na ọ na-ekwuzi n'okwu Chukwu onye mụdoro ya. Ala na you people. Okwu Chineke tọgbọrọ onwe ya ekwuche mmadụ asị na-akpọ ya afa. Ịbụ onye ọkwa asọgide anya kịta kpasute ndị n'igwe ebo mmadụ nke ọma mbụ. Ị na-eme fasting ga-akụzini ya ka ogene. It is categorical, it is biblical, it is specified, it is a mystical exercise, it is a sacred encounter with the divine. Onye na-ahụ n'ime fasting bụ Chineke ga-akwụgwọ ụgwọ. O nwere ihe iji igosi mmadụ eme. Stop parading your so-called righteousness before men. Egosizi ndị mmadụ na mmadụ ama nkwụ ụgwọ. Na mgbe m na-alụ ọrụ ha na-ajụ m onye ga-akwụ m ụgwọ ọrụ m. Ọ bụ onye ga-akwụ m ụgwọ ọrụ m. Ọ bụ onye ga-akwụ m ụgwọ ọrụ m. Mgbe m na-ebu ọnụ ha na-ajụ m onye ga-akwụ m ụgwọ ọrụ m. Chineke m ga-akwụ m ụgwọ. Ọ ya ka oziọma na-agwa anyị taa. When you fast, do it secretly. When you pray, do it secretly. Ka ahụ chatakwa m ejenekwa mmadụ ebe ị nọ mgbago temple kịta nsị hafụkwa m na m nọ na temple kịta. I am now in the temple. You see my hand on the altar. Stop parading yourself as if to say you are holier than anybody. You can only be holier than yourself. Because the circumstance of the other person is not a circumstance. Under situational ethics, even moral theology will tell you, you can't judge well. Even in case you need a fasting, onye nke ọzọ na-eri akara gị mma. Isi na ịbụ nwa ogbenye gbara ụkwụ nkịtị ma marọ na ịbụ ogbenye amụsụ na onye nke a were ego bụ a holier person than you. Owerri bido Jizọs n'enu Calvary. Ọkwa ndị were ego mee ozi meeting Joseph Arimatia ha ka ha ga-eme ozu dịka ọgụ. Joseph Arimatia billionaire si na ya chọrọ ka etinye n'ime ya. Ụmụ ogbenye ahụ niile ọ gwọrọ ya nke feze. Suckers. When they were spiritual suckers. Eji aghọrị men of God. A na-enugheri ụta iche na gị na ha kwu. Ndị a na-eme achịcha ebo na achịcha ise na azụ na abụọ. Thousands will eat. When Jesus was captured, how many of them did you see around the Calvary? Not one. Only the mother that used to look for him son eats. And John. And a few women. The rest, where were they? Thousands. And a man has to go. Yes, to go. That's why the Bible says in Romans 8:31, if God is for you, nobody. John, make sure you are with God. When you are fasting, fast it with God. Don't even announce it. Amen. Amen. Don't celebrate pity party during Lent. Ndị ọ na-ewere ka ọra ndị ha na ihe na-eme anyị na ihe na-eme kedu onye na ihe anaghị eme kịta. Even the rich also cry. Isi na nwoye ka ọha. So fast secretly, pray secretly, give alms secretly.
ọ bụrụ ihe onye ichela akwa ka o yi afe mara mmese ha jikwa nwayọ gbakwa ịdọkacha nke a m chekwa gị ọzọ ị na-ekwuchi ege ka ndị na-asị ọ dịkwa na mr ịfụrụ na afe m chere na o fitiri ọfụma since m chewere akwa ịfụ na ọ na-achafụtazi wig a okpu na ọkwa m chere ewu akwa m yere wig a yes na Vietnam wig akpụta di m gotere m ka m chezie this one nne bịa o jikwa nwaanyị na-eme wig a because o mebikwa ikwuo ya ndị ọzọ ewee nụ ya mekenere ma dọgọ mechie ọnụ ka ma ekpere ọ ga-alụ ọrụ n'isi onye dashikwara 1 cup of rice mmadụ nche anụ ya nke Chukwu na-enye gị onye ka ọ na-anaunsịrị ya amen. So ana m achọ ka ndị be m niile bịa lutechewe na ọsịsọ I'm waiting for you. Ndị bịagoro kwụ na ọtọ fere Chineke aka ụlọ ọtọ fere Chineke aka say welcome Lenten season. Fere Chukwu aka. It's not a time to be gloomy. It's not a time to be sorrowful. It's not a time to complain that the church is punishing you. Nobody is punishing you. Amen. Father, we bless all your children and pray for the grace